But what nonsense touch again? Here our signboard. I told that touch from you. I told that touch from you. Bed the manalanga. How bed the key? Oga we bia get relax. I only call again akumeno kana. Get to my bed in the dinner. Boy hotel. And you sit off from there. Braga bin on na bed. What logic can get a one shot to get here now? Whatever touch like a Let out of this place. Bishop and Bekele. Oh, you're gonna cream pupo. Bishop and that one had you. I told that and on that touch here. You're gonna keep it. I'm asking Bishop. Oh, what going to be watching now? Oh, you're gonna let me stand on your line. I want more organic. Yeah, come call more. Yes. That's in South Africa. Shall I popular guard now? Maka go to. Oh, call Oh, column. Say here, column. Oh, column. I will fund the one and I gave you to get lazo. 11 get there for that. Oh, they will pempe. Na bono. What goes? They cannot get a cocoa. I'm happy. Apo no gologa. Bianso is Abinobia. Kuro like that. Here no water security. Ese? It's an honor vigilante. Mbang, I don't know mbang. Share one. Onye we shoe key even. Oh, sure I got water and I'm water. I got a witch honor. I'm not more on the office. I got a witch honor. Lift that phone there, my friend. You think I have a phone now? I got a witch honor. I don't even there the motor. In a big witch motor. Eh? I don't even the motor. On organic with a phone. On organic with a phone. Hey, remove that cap. I've been going to back. Why? I take a popular Bianca back on Sunday. You know, I'm not column. We have a bit of organic, more organic, or column. Some that touch from you. Bago Chagocha. Bam Chagocha. Mago Chagocha. And I was Chagocha. Family of water. And then Popolo. Chaba. Very escape or cha. I don't believe. Hello, yet take out to Candine Guala. Who is that young man? Okay. Boy, it's here one. Let get out to Can. I don't want to Bishop Papa Goya. Yes, sir. Lion, in a tell I hear Tagako miracle walk and away like if we lie here. So wild. Negan Nagadendo. Meshene Segina, Capo Mese here. I will network again here. Our network here. Our network. Negan Nagadendo. Never wanna. Orphanage, motherless son. Mpaga Loare and why? Hello? Did it bring negi? Okaranka. Magetram. Mba, pam from mum. On a mum karanka. Popular bag, popular pie on our Jago goof. It's a ngamro. Mba. Elevision on your eye. I'm South Africa.
Ije load moto ka we ije be ihe. Ese? Ije akpata ya dị akọ ije load moto. Mba o. Azụga m ana m ere moto. Ije akpata ya ka we ije load moto Chineke Anaghị m akpata ya. Eh? Anaghị m akpata ya. Anaghị m akpata ya, enwere m shop ebe a na-ere moto Na South Africa. na South Africa. Castan name gị na South Africa. Ego cars. Onye? Ego cars, ego. Abi no nwere Castan na South Africa. Ego cars. Ebere gị ugwu. Ebere m ugwu. Ezigbo nwa afọ Igbo. Them you. Branga begwa m onye ma me mere step e branga begwa m si wezigbo nwa afọ Igbo. Lekpa m jaba si wezigbo nwa. Them you. Agbazuru m agbazuru. Megide ni na ya wụrụ na ọ agbụsa riju ọmụ o Ya m die na agbazuru m agbazu. Nweghị Oga achọm that nonsense here. nsogbu adịghị. Eweli iwe. Iche dị branga begwa m si wezigbo nwa afọ Igbo. Eweli iwe. Hey, chaga chaga no onye mere import ka bịa nga bịa gwa m sị we jikwa nwa afọ. Ọkwanụ fort ọkachi m si ke m. Emere ka onye mere import no bịa nga bịa gwa m sị ọwụ nwa afọ Igbo. Ana ọ n'Igbo, ọ nwa Igbo ka m nwụrụ. Ihe ọchaga ka nkịta ndị ọcha chewa awa. Abino. Dohi agbala ahụ aka ntị mbụ. Mba. Ji agba ncha. Mba. Ihe ọdịdo ji atọ gị. Mba. Mkpụrụ amụghị o siri ike. Mkpụrụ amụ dị ka mkpụrụ amụ na-adị. Akpa amụghị o siri ike disi bọyị. Akpa amụ m dị soft na akpụrụ amụ na-adị. Akpa amụ Siri ike. dị soft. Mgbawara ụkwụ ọ dịghị. Mba. Ji tishu agbashi ike ka ọ mmiri. Ọ na-eme m were tishu gbachacha ike ma ewerekwa mmiri saa ya. Otele tishu. Iji aṅụ nwaanyị ara. Adị m aṅụkwa o. How many minutes ka ị na-anọ n'ịṅụ ara? Ọ ṅụrụta obere ma emezie nke ọzọ. How Obere ka many nna. minutes ka ị nọ n'ịṅụ ara? Ana m aṅụzi ya karịa, ana m aṅụ karịa 2 minutes. Ọba mụ amasị ndị chagocha even ịdị na nwaanyị 2 minutes a na-anọrọ 1 minute sef. Chineke agbaghị ọkebere nga bịa kwa mese onwe nwoke mma chagocha ji anọfu 30 minutes n'elu nwaanyị. Try am. Mụnwa ntra ya gị. Ọ bụrụ na enwere onye ga-akpata try am. Mụnwa bụ bishọp m bịa try ma gị ka ọwụ. Ọ bụrụ a mba bishọp ọwụghụgo a. Afọ sị na mekwubi okwu n'isi. Mba. Ụdị ihe do na ha do. Genotype gị. Blood group gị. O positive. Ege nyelo dị mkpu ineti. Ewo. N'igbo m. Ihe ekwukwe m. Ewo. Igbo lem. Igbo m. Congrats. Kpọọ nọmba gị. 083 531 8192. Kpọọ nọmba South Africa ahụ nọ Chineke agbaghị ọkụ. Ọ ya ka m na-akpọ no +7
+27 83 531 8192. Gabanyo yang kogadia. Punya yira polo. Gabanyo date kogadia. Abada sawi polo. Bisa gabanyo ya banyo chile chama goko. Ambayingoni. Good afternoon, sir. Nasu Igbo gene wu good afternoon. Sir? Nasu Igbo gene wu good afternoon sayam. Here, my bishop. Then get yang gadia abagam good afternoon chile chama goko. Where we like? Lepo che oshi yicha get amoto. Sorry. Sorry ko ngogi. Ichande ti na dia wa. Yang gadia abagam good afternoon. Kwa mani ho la berenga get pani wa kodu. Ngani room egen tap. Ganiru bishop. The weapon na get the letter last. Deje phone ga hofuma, deje phone ga hofuma. Deje phone ga hofuma. Deje yofuma. E pare ya yicha ke kula. Onye kwara ga pa ije butu gara. Onye kwara ga hinji ije ye de kara go free. Onye kwara ga eletelo kwara ga hin. Akwa igoro mi ego bishop. Ane ma fi phone na ni ma pa ahun before go ya. Akwa phone na bia pa ke ga ya go ye. Isegini. Apa merana gena ye ara ye ekola kedi apa ke asim apa fomu ne age go. Oh, okay. Oh, Krika bishop. Oh okay. Ye hona fomu ne age ga mabru okay. Mwi wele okay. Mo ke lo kwa ye cha kwe ga ko si ne yi okay ke change pattern. So far as not first grade, I'm maybe. Ije is okay na pants. First grade ya. Okay, my pants. Ije you okay first grade na pants. What of first grade bra ana? Bamba. Aha ga. Aham bi Ijoma. Ijoma ya. Ijoma Ndubisi. And sit up from that place. Sit up from that place, she be. Tranga, that saram. Sige, you hon or kada. Give your guy with a bala saram na board. The way for now of much like a magok. Quick here to the VDM. Why you wish you very dark man. If you got that, I was going to mention. Why yeah, bear? How more Enugu State? A bear Enugu. Kano West local government. You know, like what manager? Hello, Hegro. Agum biology. Is that your patient? Mba. Legi na nna ga adendo. Nna m anwụọla, nne m ka dị. Nna ga ọnwụọla. Don't gị buru nna gị. Ọnwa accident. Donna, ọ tipa buru nna gị ka ọwa ọkada. Ọwụ ọkada. Ya kigbo nna gị ya nwụọ. Ọnwụ ozugbo ọ ya tụrụ ahụ bifo ọnwụ. Donna. Family.
ọkada na-egbu ọkara nka nwụọ family ọkada na-egbu ọhụrụ. Ị mụọla nwa n'ụlọ? Mba. Ị ga-eme ihe ụka ka ọ bụ ihe omenala? Ihe ụka. Ụmụ nwoke ole tara ala gị? Ofu onye. Kebe isi na-anọnyere anyị? Abuja. Gịnị ka ị na-arụ? Ana m arụ awụme sonographer na hospital. Ịsọ homography? Ndị na-eme scan na hospital. Ana m eme scan. Naanị ofu nwoke a tara gị aha ya gịnị? Aha wee Emmanuel. Otele Rozana. Emeghere unu gasasị ndị niile Emmanuel lọtara bịawa nga. Agụghere unu gate. Asụ ụmụ nwaanyị niile Emmanuel lọtara agbagotebe nga. Ị patala infection n'aka Emmanuel Ntelu? Ị patala infection n'aka Emmanuel Ntelu? Gịnị ọkara anyị? Mba, nọrọ ome travel. Mgbe Emmanuel lọtara aga ego enyi ele dị mkpu ị na-etiri ya? Ana m eti mkpu. Otele na-egbochi. Genotype gị? AS. Blood group gị? O positive. Kpọọ ya nọmba. 070 63 77 3517.